Honorable Chukwunonso Kpomeze n'obodo Achala na kansụl ime obodo Awka North abụrụkwa nke eguzobere dịka onye isi oche na steeti a nyegara otu ndọrọndọrọ ọchịchị Accord Party of Nigeria. Nya bụ mmemme ji wee guzobe ya bụ nke mere n'Awka ma bụrụkwa site n'aka osote onye isi oche izugbe nke ya bụ otu na mpaghara South East Zone bụ Chief Emeka Chigbo. Onye nta aka anyị bụ Amaka Chibuzokoye ka wetara gị Awka. Ya bụ mkpọlite n'oche akpọlitere Maazị Ukpomeze bụkwa nke akpọlitekwere ndị ya na ya ga-arụ ọrụ dịka ndị State Working Committee mgbe ọ na-akpọlitezi ha n'ọrụ ka onye National Vice Chairman South East Zone of Accord Party bụ Chief Chigbo siri na Accord Party na Anambra State bụ nke nwere ihe ijuanya dị na ya ma sikwazia na n'oge ugbu a ha nwere ndị ndu ọfụ na ha ga-abụzi ndị nke ga-anọzitezi ma na-alụ ọrụ ọfụma n'ihi na ndị duburu ha mbụ rụrụ ala dị iche iche nke kpatara na Accord Party bụ nke emeboro ma sikwazia na ha ga-esoro iwu ya bụ pati ma soro iwu Federal Republic of Nigeria ka ha wee lụọ nke ọma. Ọ gara n'iru bụ ya bụ Chief Chigbo ma sikwazia na Accord Party na Anambra State bụ nke onye isi ha bụzi Honorable Ukpomeze ma site n'oge ugbu a na ọ bụ ya ga na-ahụzi ma na-elekọta ihe ọbụla gbasara ya bụ otu ndọrọndọrọ ya na ndị akpọlitere ha ncha n'ọrụ ma gwazie ha ka ha lụọ ọrụ dịka esi wee kwesị bụrụ ndị na-akwalite aha ya bụ otu ndọrọndọrọ ma gakwazia n'iru baa n'ime ime obodo ma kpọta ndị mmadụ ka ha makụọ ya bụ Accord Party. Onye National Organizing Secretary bụ Ambassador David Joel gwara ndị ahụ akpọlitere n'ọkwa ọhụrụ ka ha gaa n'iru ma were onye bụ ezigbo mmadụ wee tinye dịka Anambra State ga-eme ndọrọndọrọ n'oge na-adịghị anya. Ọ yọrọ ha si ha ka ha rụọ ọrụ otu o si wee kwesị ma hụ na ha na-adọnyere ya bụ otu ndọrọndọrọ ukwu ịhụ na ọ bụzikwa otu ndọrọndọrọ onye ọbụla ga-anụ aha ya ma kwekwe ka ndị niile ha na ha na-arụ ọrụ bụrụ ndị e nyere ohere ka ha na-etinye amamihe ma otu o si wee kwesị na ya bụ ndọrọndọrọ ya eji wee na-aga n'iru. Mgbe ọ na-akụzi okwu dịka onye adogotere n'oche ọhụụ ka ya bụ steeti chairman nke Accord Party bụ Honorable Ukpomeze siri n'otu ahụ bụ otu ga-aga mba niile ma gbasaa mbaraka n'ebe niile n'ihi na ha bụ ndọrọndọrọ ọchịchị nke ka dị mma n'ihi na ndị ọzọ agbarụsigori ma yụọ ndị akpọgotere ha na ha n'ọrụ ayịyọ si ha ka ha baa n'okpuru ọchịchị dị iche iche ka ha hụ na ha gbasara oziọma Accord Party. Ịkpọite ha n'ọrụ na inye ha akwụkwọ ikike bụ ihe pụtara ihe na ya bụ mmemme emerubere. Abụ m Amaka Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.